Umubashibemu jikere wenu na heme. Umubashibemu jikere wenu na heme. Olebe kunisi Alibo agama hapu Alibo jebe bozo jebiri agama hapu Alibo jebe bozo bebiri. Igbo ga-adị ndụ. Adazi kuri ndia majemono obo obi ọcha na obi sarasara ka anyị na-anabata unu n'ọmalịcha ihe omume anyị bụ ihe na-eme n'obodo echefukwala n'aka papa onye nke ahụ Maazị Stanley Chizaram Ikije mmadụ PLC akpụ nwa akpụketivu nwa ịrụ ka nji egwu ndị akpụ obi wee mee gịnị wee malite maka gịnị echetala m fa baki mgbe elu bụrụ ala ọsa oge ahụ m si ojukwu hapụ m aka maga gosi ndị ahụ m ji bụrụ nwa afọ Igbo ojukwu elecha m anya sị na m hapụ na ntụ ọjụjụ na mgbucha mmadụ niile nọ n'ụwa ọ bụzi mmadụ ole ka ọ ga-achị ọ ya mere m ji si nnọọ ka ntụ ọjụjụ maka na iwe na-ewe m ọnụ ezikuribe ndị ọma nji eme ọnụ ịma na oge ihe na-eme n'obodo bụ oge ahụ ji na-akọpụrụ gị akụkọ ndị ahụ mere n'ama egwuregwu ala anyị ndị oyibo kpọrọ ya gịnị entertainment gist anyekwarala m akpa akụkọ m wee wuchie ọzọ imete gị mma ịgbago ụkwụ n'eze ịkụrụ gị nkwa n'ihu akpụkpọ ịtụ ụkwa jara gị ezi maka na ana amasị ndo oge ọbụla mbere ebe a m na-akwado onwe m nke ọma wee pụta otu ọbụla o si wee dị onye nke m ka ị bụ ọ bụrụ na i sonyebere gị anyị n'igwe mkparịta ụka soshal midia ị na-echekwanụ gịnị ịmaka nsi na-agwa gị oge ọbụla na ọ bụ otu ụdọ njikọrịta ịhụnanya jikọtara gị onwe gị na anya onwe anyị nke bụ na-ewepụ gị nọkwa n'ebe eme gịnị gaa n'igwe mkparịta ụka Facebook na YouTube na Instagram na Twitter anyị nọcha ebe ndị ahụ niile chọọ anyị na @isimbido TV ebe ahụ ka ị ga-anwude anyị chọm otu ọbụla o si wee dị ịma na oge ọbụla m bịara n'oge ihe na-eme n'obodo m na-akọrọ gị akụkọ egwuregwu nkịta ga-abụ nnọọ ọpụrụ iche maka na akụkọ ndị njibịa mere gịnị na ọ chapụrụ achapụ ana m asị gị kee nkwụcha maka na ike nkwụcha abụghị gịnị ọ bụghị ụjọ bukelata oche gị nso ka ị nọdebe ihe onyonyo oge ahụ nso ka m na-eme gịnị ka m na-agwa gị ka o si mee ebe o mere ndị mere ya nakwa gịnị nakwa oge o mere ịma nnọọ na m na-agwa gị sị gị hapụ nke ahụ mma nkechi papa bọmbọị ma Emeka na-akụ na ya adị ịchọrọ ịma nnọọ nke bụ eziokwu n'oge ihe na-eme n'obodo gị ga-ama nke bụ eziokwu nke ọ ga-abụ na ị pụọ n'ezi na-akọ a na-ajụ gị ka onye bunyere gị uche a na-ekwu ya nkiri ahụ otu ọ ga na-eme gịnị otu ọ ga na-adaba onye nke m lee eji m n'aka na ịdị njikere ịzọrị egwu ọyọrịma maka na enwere m egwu kajara akaja nke ga-amasị m ka mụ na gị were ya bụ egwu wee mee gịnị tụọ galigali aga m achọ ọmalịcha egwu dị mma ka anyị were ya gbagode egwu oyoko egwu makwa ndị anyị bụ egwu sekiripense mkpa ọ bụrụ na anyị gbasịa ya bụ egwu ọyọrịma wee lọghachi azụ mee gịnị nkọpụrụ gị akụkọ ihe ndị ahụ mere n'obodo eji m n'aka na imela gịnị na-ewụsịala ntị gị ọfụma dị njikere mana tupu m gwa gị ya bụ akụkọ ihe ndị mere n'obodo ka anyị gbara egwu anyị gbachaa ya bụ egwu lọta anyị aga n'ihu agakwala ebe ọbụla ndị ọma njem ọnụ alọghachitakwala m ọzọ eji m n'aka na ya bụ egwu nkụpụrụ gị na o mere gịnị na ọ dabara adaba maka na enwere ihe mere nụ eji kpọm aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka echefukwala na ọba aka kpara nkwa ji mee gịnị nkwa ji wee kwuo okwu aha m ka bụkwa Maazị Stanley Chizaram Ikije mmadụ PLC akpụ nwa aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka ọ bụ m na-ewetara gị ihe na-eme n'obodo nke na-abịara gị site naanị n'isi mbido TV otu ọbụla o si wee dị ekwere gị nkwa sị ọ bụrụ na anyị gbarịsịa egwu sekiripense mpa ahụ wee mee gịnị wee lọghachi azụ nkọpụrụ gị akụkọ ihe ndị ahụ mere n'obodo n'ụbọchị taa gịnị ka m ga-ebido eji m n'aka na ị na-esonye maka na afọ anyị n'ime ya bụ gịnị ọ bụ afọ ọhụụ maka na afọ ọhụụ a oge ọbụla anyị na-ekpe ekpere anyị na-asị na afọ ọhụrụ ga-eme gịnị ga-afọtara anyị ihe ọma ọ ga-afọtara anyị ndụ ogologo ọ ga-afọtara anyị ahụike ọ ga-afọtara anyị ihe akụ nakwa gịnị nakwa ihe enwe n'iji wee kwuo obere banyere maka ya bụ ekeresimesi nakwa mmemme afọ ọhụrụ a ọtụtụ ndị ama ama bụ ndị mere gịnị bụ ndị lara obodo ahụ a mụrụ ha ya bụ gịnị ndị na-eme ejije ndị Nollywood ma ndị kọmedi ụfọdụ n'ime ha mere gịnị laruru ụlọ maka na ụfọdụ oge ndị ama ama ihe niile ha na-aka eme ndị oyibo kpọrọ ya doing ihe niile ha na-eme na-abụkarị gịnị na ebe mepere emepe n'obodo mepere emepe ka ha na-egosi ụlọ akụ ka ha na-egosi ihe niile ha nwere ma ụgbọala ndị ha goro ma ụlọ ọhụrụ ha goro ha niile na-abụ gịnị naanị n'obodo mepere emepe oge ụfọdụ maka na asị ka agụwa ndị ahụ ama ama ndị Nollywood ndị na-eme ejije ndị kọmedi ndị gara n'obodo ha wee mee gịnị wee wuo ụlọ chapụrụ achapụ ha ga-adịkwa naanị ole na ole mana mmadụ dịka Kanayo KOK nna anyị Sacrifice ịma na o nwere ebe odogwu ga-eruzi
ebe mmadụ toruo n'ogo ọ bụrụzie na ọ ga na-eme gịnị na ọ ga na-alaru be nna ya kwa afọ ọ nakwa na-alaru ya bụ ebe nna ya ka o shoye ọf ma ka o gosi onwe ya ihe o ji wee biri kama na ọ dị mma mmadụ ime gịnị ịlarụkwa n'ebe nna ya laruo ụlọ nna ya amara gị na be nna gị na-abụghị omere ọra na gịnị n'iro maka na e nwere ọtụtụ ụmụafọ Igbo bụ omere ọra n'iro maka na a na-apụkwa apụ na-ahụ ka ndị Igbo si na-eme o nwere ndị ga-abata n'ụlọ oriri na nkwari egoro mmanya oke ọnụ ahịa eme gịnị aghasa ya ebe ahụ asị onye ụlọ aṅụwa rigwowa tawa ihe taba ife maka na ọ ego ka ọ ga-efu yọtago mmanya nwa na-ego ọbụrụkwa otu katọn anyị nwere ike tụọ mmanya asị onye ọbụla aṅụwa mana ya bụ ego ọ bụrụ na ahazie ya mee ka akụ ahụ ruo ụlọ a ga-ejikwa ya mee otu ihe chapụrụ ihu n'ime obodo ya wee bụrụ ya bụ ndị niile na-eme ihe ejije ndị niile ama ama na Nollywood ma ebe ọbụla unu nọ ọ na-eme gịnị o kwesịrị ka anyị mee otu a na-emekwa oge mmemme eme gịnị agbarụkwa ụlọ maka na ọ na-abụ mmadụ ruo ụlọ ọhụ gịnị ọhụ ihe kwesịrị ka emee n'obodo ọhụ ihe kwesịrị ka emee ka ndụ ndị nọ n'obodo mee gịnị dị mma n'obodo ọbụla anyị ma na-enwere ụmụ nwaanyị isi mkpe ụmụ nwaanyị ajadu ụmụ nwaanyị ndị di ha nwugoro ndị na-enwekwa nnukwu ka ọ dị ha ọ bụrụ na ị lọta n'obodo wepụta ego ahụ eji aṅụ mmanya n'obodo ndị mepere emepe ego ahụ eji na-agbasa a na-akpọ ya spilin na na-espil ego a na-aga ka mmiri ọ bụrụ na e were ya bata n'ime obodo anyị n'ala Igbo a ga-ejikwanụ ya chọta otu nwatakịrị tinye ya akwụkwọ kwụọrọ ya ụgwọ akwụkwọ ịmana ka ọ dị ugbu a ụmụ akwụkwọ na ha alaghachi ụlọ akwụkwọ ha ya bụ gịnị ekwesịrị ka anyị na-etinye anya n'ihe ndị a na-emekwa maka na ụwa bụ gịnị onye bilie ome gịnị ọ chọkwa onye ọzọ wee dolite maka na ọ bụ eziokwu na ọsọ eluigwe bụ n'isi mana onye gbagide daa gị na-eme ma na-enyere ya aka okilie ịghọtara ihe m na-agwa gị nke ahụ wee bụrụ ya n'ụdị ọbụla o si wee dị anyị na-ekele ụkanaya ka o si wee mee gịnị gbarụkwuo ụlọ n'oge mmemme a wee nọrọkwanụ ya na ndị ụlọ wee mee gịnị wee rikwa wee ṅụkọkwa wee kwanyekwara ya ugwu ruru ya bụ ihe bụ gịnị ọ bụ nnọọ ezigbo ihe ma bụrụkwa ihe kwesịrị ka anyị na-eṅomi ya eṅomi gị bụ onye ọma na-ekiri m ugbu a ma m ka isi wee gbaa ya bụ ekeresimesi na New Year na bega ma m ka o si daa mana otu ọbụla o si wee dị anyị echefukwala na aha gị na-eme gịnị anyị aha gị na-agbaru ụlọ ọ bụrụgodị na ịmalite ugbu a wee mee gịnị wee kpakọba isi ọnụ ka ị ga-esi wee ruo ụlọ asịgodị na ị nọ na mba ofesi maọbụ na China maọbụ Hong Kong maọbụ USA UK Oklahoma City Dallas Texas a na-akpọ gị Uche Dallas ghọtala nwanne ekwekwala ka o bie na Dallas ahụ naanị mee gịnị gbaa mbọ ka ị na-alọrute ụlọ gbaa mbọ ka ị na-alọrute ala Igbo ị nwere ike na-asị na efe enye gị ngwa ibido ugbu a wee mee gịnị wee kpakọọ onwe gị ọnụ site ugbu a ga-arute ọnwa Eprel a na-eme Ista ị nwere ike ime gịnị ị nwere ike ịgbarute ụlọ wee chọkwa otu ihe ị ga-eme n'obodo wee chọkwa ọ bụrụ street light kwere gị ime gịnị igote itinye n'obodo ka obodo anyị na-eme gịnị na-ama mma maka na otu onye anaghị enwe obodo ọ bụ anyị niile nwe gịnị obodo ime otu ihe na vileji ebe ahụ esi pụta imeli ihe ọma nye ndị Igbo niile eziokwu ka m na-agwa gị mụ alakwa n'obodo nke m chọkwa otu ihe bara uru wee mee ebe ahụ emekwala m ihe otu ahụ obere anyị na-eme gịnị anyị na-emepe ala Igbo ka anyị hapụ ịbụ gịnị ndị bụ omere ọra n'iro unu ahụlanụ ka o si wee dị anyị na-ekele nwanne anyị maka ịgbaru ụlọ ka o si wee gbaru ụlọ wee hụkwa na emere ụfọdụ mmemme wee gakwa kelekwa onye eze ịma na nwa afọ Mbaise ka ọ bụ ha niile wee mee gịnị ha niile wee gaa nke ọma ka ahụ wee bụrụ ya ọ na-ezikwa ibe ndị ọma njem ọnụ aka nụkwa n'oge ihe na-eme n'obodo nke na-abịara gị site n'isi mbido TV oge ahụ anyị ji na-akụpụrụ gị akụkọ ndị ahụ gbara elu n'ama egwuregwu ala anyị ya bụ gịnị nke ọbụla mere nnyota m abịa ka ara gị nnyota m abịa mee gịnị gbughere gị aka ka oyi ife ka ịghọta onye nke m ka ị bụ ana m asịkwanụ ndo ya gazie gịnị ka m na-ekwu ọzọ o nwekwara nwa amadi Igbo na-eme gịnị bụ onye na-eweta ihe omume n'igwe redio achọrọ m ịkpa aha ya mana ihe eji mara ya bụ gịnị na-edu achọrọ m ịkpa ebe ọ na-arụ o nwere nghọtahie dapụtara na gịnị n'etiti ya na nwunye ya na-akpọ Ụzọamaka ha wee mee gịnị ha wee mezie ka a ga-asị na ha agbasaala na ha ebizighị ọzọ mana ịgba alụkwaghị m na ọ bụ ya juru na gịnị entertainment industry onye lutu ọgba breki o nwere ihe ọzọ merenụ site n'akụkọ ahụ aga m akọpụrụ gị ya mana tupu m kọpụrụ gị ya ka m gaa nrụtụ obere mmiri nlọghachi azụ nkọpụrụ gị akụkọ ahụ banyere n'ebu onye nke m ana m asị gị agakwala ebe ọbụla ana m abịa
ọhaneze ikuribe ndị ọma njem ọnụ ahụchikwala m ọzọ echefukwala n'ọka bụ oge ihe na-eme n'obodo ka mụ na gị nọ kpọmkwem ebe ihe niile na-eme ebe ihe niile dị mmasị ya dara gị anyị ka nọkwa n'isi mbido ebe a ka anyị taja na-ewetara gị obi aṅụrị echefukwala n'aka bụkwa onye nke gị ahụ Maazị Stanley Chizaram Ike mmadụ PLC akpụ nwa applicative nwa ka na-achọpụta nkwa kemgbe n'Afrịka ịnwa anwa akpọ m onye mmemme nwanne ihe ọbụla nsọ achịtara na akpọ ọghọla nke gị ya na amasịkwanụ ndo onye nsọ ọ bụrụ ya ọ bụrụ ya o mezikwanụ gịnị onye nke m gịnị ka m na-ekwu tupu anyị aga obere ezumike ahụ anyị gara anyị na-eme gịnị anyị na-eleba anya n'akụkọ banyere na-edu bụ gịnị onye na-eweta ihe omume n'igwe redio ka m si wee gwa gị achọ m ịkpa ahụ ụlọ ọrụ ya mana onye na-agwa gị ọ bụ onye ama ama oge gara aga ya na nwunye ya mere gịnị mara alụkwaghị m ka ya bụ ihe na-ekwu ka a na-ekwu na-edu n'onwe ya abịa wepụta o nwere ihe onyonyo eserese pikchọ o wepụtara n'igwe mkparịta ụka soshal midia na-ekwu na ọ bụ onye nke a ka ya na ya nọzi ugbu a na-akpọ onye nke ahụ kwin ya ya bụ gịnị na ọ bụ ugo eze ya ka ya na ya nọzi ugbu a ka nwunye ya nke mbụ ya bụ Ụzọamaka hụrụ ya bụ eserese pikchọ o wee mee gịnị o wee deekwa nke ya mana ka o si wee dee ya ịma na enwere ihe a na-akpọ egwu ikpe enwere ihe ndị Igbo na-akpọ egwu ikpe ụdị egwu ahụ Suzana na-agụrụ ụkwa n'ihe onyonyo ahụ bụ ụkwa achị n'aka ụkwa ka ihere mee gị n'ụwa ka ihere mee gị ma gị ma ndị otu ihere mee gị ka Ụzọamaka hụrụ ya bụ eserese foto na-edu tinyere n'igwe mkparịta ụka soshal midia o wee dee sị gịnị na ndị mmadụ ha mee gịnị ha gbachi ndị na-eme gịnị ndị na-ekoropụ mmadụ ibe ha obi ka o si wee dee ya bụ gịnị emotional abusers ya bụ na o nwere ndị bụ ha mee gị ihe otu a ha ga-adị mma n'iro ka m si wee kwuo na mbụ na o nwere ndị bụ gịnị omere ọra n'iro mana ịpụta n'ụlọ ha ha na-eme gịnị ndị ahụ ha na ya na-emekọrịta ihe bụ ndị ma ya ọfụma ga-ama na ọ na-eme gịnị na onye dị otu ahụ na-emeso ha omume ọjọọ ya bụ emotional abuse na ka a na-ekwu ọ bụ eziokwu na ọkpọsịkwanụ ya bụ nwa amadi aha mana ụwa niile mana onye ọ na-ekwu maka na onye ọbụla ga-eji ire ya wee mee gịnị gụọ eze ya ọgụ n'ihi na gịnị ka o si wee tinye ya bụ eserese foto ọ ga-adịzi ka ga-asị na ọ bụzi ya na ya onwe ya emuvugo on na ọ masịziri Ụzọamaka ọ dịzie ya mma o muvuzie on ma ọ dịrọzie ya mma ọ nọrọzie ebe ahụ mana otu ọbụla o si wee dị nke ahụ abụrụla ya ọhanezikuribe ndị ọma echefukwala na ịhụnanya bụ gịnị ịhụnanya bụ isi maka na kama anyị ga-emegide ihe ka ọ hapụ inwe isi ọ ga-aka mma ka egbute isi ndị ahụ na-achọghị ka o nwee isi tinye na ya ka ya bụ ihe wee mee gịnị ka ya bụ ihe wee nwee isi nke ahụ abụrụ ya onye nke m lee onye njem ọnụ akụkọ ọzọ nji n'aka bụ gịnị ọ bụ akụkọ oke mwute maka na oke osisi dara na ama egwuregwu Nollywood maka na ama m ka m ga-esi wee kọọ ya n'ihi na ya bụ nwaada a na-ekwu okwu ya bụ onye a maara nke ọma ọ bụkwa na onye na-emesi ihe ike ọ bụrụkwa nwafọ Igbo a maara nke ọma onwegoro onye ọzọ na-ekwu maka ya na-abụghị Odoziakụ Peace Anyam Osigwe ọ bụ ya bụ onye mmepụtaranụ ma na-ahazi ihe emume ahụ pụrụ iche a na-eme kwa afọ eji wee na-eme gịnị eji wee na-enye ihe nrite dị iche iche a kpọrọ ya African Movie Academy Award ọ bụ ya na-ahazi ya emegidela ya nke ikpeazụ anyị mere agakwara m ebe ahụ aga wee mee gịnị wee tinyekwa ahụ ka o yie ife maka na ọ bụ entertainment industry nwa ka anyị ka nọ gịnị ka a na-ekwu Peace Anyam Osigwe hapụrụ anyị wee nwụọ n'izuụka anyị nọ n'ime ya ka akụkọ si wee kwuo ya bụ akụkọ kwuru na ọ dabara na koma ya bụ na ghọtazigo onwe ya kamgbe Satọde izuụka gara aga wee megide wee buru ya gaa n'ụlọ ọgwụ dị na mba Lagos ebe ahụ ka ọ nọzi wee mee gịnị wee laa mmụọ anyị na-esonyere ndị ezinụlọ ya na ndị niile hụrụ Peace Anyam Osigwe n'anya na-asị ka mkpụrụ obi ya zuo ike maka na ụwa anyị nọ n'ime ya enwekwana onye nwe ụwa ọ na-abụ gịnị ụwa bụ onye mere ike ya ọ laa ihe anyị ji wee na-enwe gịnị nwee nchekwube bụ na Peace bụ onye gbara mbọ ijikwa hụ na o tinyere nke ya iji wee kwalite ama egwuregwu ala anyị n'ihi na African Movie Academy Award bụ nnọọ otu n'ime ihe nrite bụ ọkaibe nke onye ọbụla nọ na entertainment industry na-eme gịnị na-agba mbọ na-eke ajị n'ume ile ma ọ ga-eme gịnị ile ma ọ ga-enweta ya otu ọbụla o si wee dị agba nke ikpeazụ nke mere n'afọ 2022
bụ agba nke 18 ya. Ha mere gịnị? Ha bidokwara nkwado n'ihi na ha ebidola nkwado ka ọ dị ime nke afọ a nke bụ agba nke 19 ya. Mana ebe o jizi otu a wee dị, anyị ga na-elepụkwa anya ma ndị niile ha na ya so na-arụkọ ọrụ ma ha ga-eke ajị n'ume wee mekwa nke afọ a n'ihi na anyị na-ekpe ekpere ka ya bụ ama award ka ọ hapụ ime gịnị ka ọ hapụ ịnwụ n'ihi na Prince Anyam Osigwe anwụọla. Ndị niile nke a metụtara, ndị niile hụrụ ya n'anya, biko ana m asị ka onye ọbụla n'ime anyị kara obi n'ihi na ọ bụ ihe mwute mere anyị ka ahụ weburu ya. Ọhaneze Ikuru ibe ndị ọma njem ọnụ anyị ka nọkwa n'oge ihe na-eme n'obodo nke na-abịara gị site n'isi mbido TV. Aka bụkwa m onye nke gị ahụ Maazị Stanley Chizaram Ike, onye mmemme, onye bọpụta ihe a na-eme. Otu ọbụla o si wee dị, aga m eji ọsọ n'ije ka m gaa ṅụrụtụ obere mmiri n'ihi na akpịrị akpọọla m nkụ dịka o si wee kpọọ onye nwaanyị Jesu Kristi oge ahụ ọ nọ n'elu obe. N'ihi na ọ na-abụ ebulala azụ ya bịa ọgụ ka ṅụrụtụ obere mmiri. ṅụrụcha mmiri ahụ anyị aga n'ihu. Onye nke m, ana m asị gị agakwala ebe ọbụla ya. Ọhaneze Ikuru ibe ndị ọma njem ọnụ, anyị alọghachikwala ọzọ. Emela m gịnị? Aṅụrụtụkwala m mmiri, atajụọla m akpịrị, alọghachila m. Ana m asị gị imeela maka ị na-esonyere anyị, imeela ka isi wee mee gịnị? Hapụ ihe onyonyo TV gị ebe ahụ ọ dị, maka na ọfọm na ogu m bụ na onye ọbụla sị na asụsụ na omenala Igbo ga-adịgide, onye ahụ ga-adị ka echi, n'ihi gịnị? Echi anaghị agwụ agwụ. Echefukwala n'aka bụkwa Maazị Stanley Chizaram Ike, mmadụ PLC TV nwa. Ọ bụrụ na taa bụ gị mbụ ị na-esonyere anyị n'oge ihe emume ihe na-eme n'obodo maọbụkwa na taa bụ gị mbụ ị na-ekiri isi mbido TV, ana m asị gị nnọọ n'isi mbido TV. Maka na Igbo kwuru okwu wee sị na ọ na-abụ ihe ju akpa amachie ya ọnụ. Ya bụ gịnị? Igbo kwuru okwu sị na ọ na-abụ kama ihe anyị ga-agbanahụ anyị, ọ ga-aka mma ka anyị mabiri ya ọdụ. Ka nchịkọba ihe niile m kwuru ọnụ n'ụbọchị taa n'ihi na oge na-emezi anyị kparapụ oge abụzighị nwanne anyị. Ekwuola m na nwaada na-emepụta ihe nrite pụrụ iche bụ onye na-ahazi African Movie Academy Award ama aha ya bụ Prince Anyam Osigwe na o mela gịnị na ọ nwụọla, ọ hapụrụ ụwa wee lakwuba chitere ya. Wee na-asị ka mkpụrụ obi ya siri ike na ndụkwa anị. Emela m gịnị? Ekwuokwala m akụkọ banyere Nedu na nwunye ya, n'ihi na Nedu na nwunye ya Ụzọamaka ha mere gịnị? Ha gbasara agbasa, onye ọbụla gara wee ya. Ka ọ dị ugbu a, ọ dị ka Nedu ahụla onye ọ bụzi ya na ya, n'ihi na o nwere nwaada chapụkwara achapụ o konyere aka wee mee gịnị? Wee gosi n'igwe mkparịta ụka soshal midia a na-ekwu ọ ya nwa dị ihe a ka ọ bụ onye ọzọ. Nwunye ya nke mbụ wee dekwa nke o dere sị gịnị? Emotional abusers. Ya bụ gịnị? Amakwanụ ma ọ ya nwa ka a na-eme abuse emotionally. Otu ọbụla o si wee dị, nke ahụ wee bụrụ ya. Ọhaneze Ikuru ibe ndị ọma njem ọnụ, ebe ọkụ nyere achụsa ọwa ebe a ka anyị ga-achịsa ọwa n'ihe omume nke ihe na-eme n'obodo n'ụbọchị taa. Ana m asị gị imeela maka isonyere anyị. Echefukwala na ị nwere ike igosi nkwado gị n'ụdị ọbụla. Ị nwere ike izibata ọkwa azụmahịa gị. Anyị ga-eme gịnị? Anyị ga-ahaziri gị ya, mee ya ka o yie ife. Ọ bụrụ na ị sonyebere gị anyị n'igwe mkparịta ụka soshal midia na Facebook, Instagram na YouTube, anyị nọchebe ndị ahụ niile. Naanị ihe ị ga-eme bụ gịnị? Chọọ anyị na @isimbido TV, ebe ahụ ka ị ga-anwude anyị. Ọ bụrụ na ị chọrọ isonyekwara mgbe onwe m na Facebook, ị ga-ahụ m na Ike Stanley Chizaram, na Instagram ị ga-ahụ m na Stanley Chizaram Ike. Ruo ụbọchị ọzọ mụ na gị ga-ahụ, ana m asị ndụ mmiri ndụ azụ, anwụ mmiri atala, azụ anwụla, o ji ngaji eri ya. Biko mee gịnị? Chetakwa onye ji aka gị bụ onye ọma na-esonyere m, mee ihe ọma nye onye ahụ nọ gị n'akụkụ. Maka gịnị? Maka na onweghị onye meji. Ana m asị gị imeela maka isonyere anyị n'ụbọchị taa. Ewo, emesịa.